Ọnwa mbụ, ọnwa abụọ, ọnwa Ifeke, ọnwa anọ, ọnwa Agwụ, ọnwa Ifejiọkụ, ọnwa Alọmchi, ọnwa Ịlọ Mmụọ, ọnwa Ana, ọnwa Okike, ọnwa Aja Ana, ọnwa Ịda Aja Ana na ọnwa Ụzọ Alụsị. Ekwe m nkwa na m ga-akụzi ihe gbasara the Igbo lunar calendar. O wee bụrụ ihe kwuru ka a na-eme. Ndewo ezi oyi m, kedu ka ekesi ya nye anwụ eji m aka n'imere ọfụma ebe ahụ ị nọ, ka nke ọbụla ị na-eme dị mma gaziere gị. Enego m anya wee fụ na ụfọdụ ndị mmadụ amara na o nwere ọdịiche dị na the Gregorian calendar ya na the Igbo lunar calendar. Ọdịiche dị na ya maka na otu nwa bekee si agụ ụbọchị, izu ụka, ọnwa na afọ dị iche na ka ndị Igbo si agụ nke ha. Ngwa gee ntị ka ịghọta ụfọdụ ọdịiche dị na ya. Tupu anyị aga n'iru, achọrọ m ka ị detuo ụfọdụ ihe. Mara na ndị Igbo na-akpọ day ụbọchị, week izu ụka, month ọnwa, year afọ. Ihe mere nji chọọ ka uche gị dị na ya bụ na anyị ga na-etinye ya n'okwu dịka anyị ga na-aga n'iru. Abịa na the Igbo kalenda nke a na-akpọ ịgụ afọ, enwere ụbọchị anọ n'izu ụka. Ụbọchị anọ a na-abụkarị ụbọchị ahịa. Nke a bụ Eke, Orie, Afọ na Nkwọ. Ị na-esonyekwa? Abịa n'izu ụka, enwere izu ụka asaa n'ime ọnwa, izu ụka asaa n'ime otu ọnwa. Mana abịa na the Gregorian calendar, ọ sị gị na enwere izu ụka anọ n'ime ọnwa, ya bụ 4 weeks in a month. Ọ dị mma, tupu m gaa n'iru kpọpụtara gị ihe ndị Igbo na-akpọ ọnwa ha dịka esi wee mara na nke nwa bekee bụ January, February, March, April, May, June, July, August, September, October, November and December. Nke ndị Igbo ka a na-akpọ aha dị iche. Mana tupu anyị aga n'iru, achọrọ m ka ị mara na ihe mere ndị Igbo ji akpọ lunar calendar, not Gregorian calendar, bụ na ha ji ọnwa, mpụta ọnwa, oge ọnwa ji apụta ka ha ji agụ ọnwa ha. Ya bụ mbido mpụta ọnwa mbụ ruo na mbido mpụta ọnwa ọzọ ka ha na-akpọ otu ọnwa. Ọnwa mbụ, ọnwa abụọ, ọnwa Ifeke, ọnwa anọ, ọnwa Agwụ, ọnwa Ifejiọkụ, ọnwa Alọmchi, ọnwa Ịlọ Mmụọ, ọnwa Ana, ọnwa Okike, ọnwa Aja Ana, ọnwa Ịda Aja Ana na ọnwa Ụzọ Alụsị. Ka anyị kpọpụtakwa ya ọzọ. Ọnwa mbụ, ọnwa abụọ, ọnwa Ifeke, ọnwa anọ, ọnwa Agwụ, ọnwa Ifejiọkụ, ọnwa Alọmchi, ọnwa Ịlọ Mmụọ, ọnwa Ana, ọnwa Okike, ọnwa Aja Ana, ọnwa Ịda Aja Ana na ọnwa Ụzọ Alụsị. Odogo gị anya, mara na otu ndị Igbo si akpọpụta ọnwa ha, izu ụka ha na ụbọchị ha, ọ bụrụ otu ihe na nke nwa bekee. Ọ dị mma, ama m na ịmụtago ihe ọfụrụ na ihe a m kụziri. O nwere ike vidiyo ama nkụzichara gị ihe niile kwesịrị ịma ọdịiche dị na the Gregorian calendar ya na the lunar calendar. Mana o nwegodo ihe ọzọ ịmụtago ihe ndị Igbo na-akpọ ọnwa ha. Ngwa gaa n'iru. Otu ahụ isi wee mụta January, February, March ruo na December, otu a ka ị nwere ike isi wee mụta ka ndị Igbo si akpọ nke ha. No knowledge is a waste. Aha m bụ Ada Ọlaedo. Isoro m, ọ gaghị aghọ gị ahịa. Ya gazie.